Igbo si efe Chukwu bifo ndị ọcha wee bịa. Onye ọbụla sị gị na ya mụrụ Chukwu ya sị ka ọ na-asị. Onye ọbụla sị gị na ebe a m nọ kịta m rapụ nwa Olise nna m nọ n'eluigwe na Chukwu na-erigo nri onwe ka o si wee dịrị m ma akpọkọ n'anya ndị Igbo ọ bụ ihe m jụrụ unu sị anyị onye ji wee na-awụ St. Peter, St. Ignatius, St. Ferdinand, St. Anthony na Panopanya ma aka nkụ ha yọbara ya ayọ kwa eziokwu wee jụọ ndị Igbo wee sị ọrụ na afa nna gị bụ nwa Olise etu afa nna m si wee bụrụ nwa Olise anwa Olise anwụọla ọ nọ na be mmụọ wee jụọ wee sị ọ bụrụ na ndị nọ na be mmụọ na-ayọta ndị nọ na be mmadụ ayọ between St. Anthony na nwa Olise kedu onye ọya wụ mba akwa m nwa Okoye bụ onye Igbo mba akwa oge ntụ n'ife mkpu onye nwa Olise kezi ife ndị ọcha ji eji wee sị kpọbasịa ndị ọcha bụ ha ka ha yọbara ya ayọ onye afọ na aghụghọ dị ya onye afọ na aghụghọ dị ya ịnọrọ ebe ị na-akpọ St. Anthony, St. Anthony de Padua, St. Ignatius, St. Iyenwa pray for me ịmakwa ihe ị na-emele St. Barnabas ọ na-asọkwu gị na-asọkwu ịrapụ St. Okeke, St. Nwa Olise, St. Alibera, St. Nwaokolo, St. Ọfọma, St. Obichọfọha ndị nọ n'eluigwe ndị ichie ndị ichie biri ezigbo ndụ nọrọ n'igwe ha Chukwu nọ na-akpọ ka ha yọbara ahịhịọ nọrọ ebe a na-akpọkwa Chineke ya dịrị ya mma nọrọ ebe a na-akpọ afa ndị mamara ebe ha si ha sị gị na ha bụ ma Chukwu ka ka Mr. Robinson si wee bịa kụziere Mr. Maazị Nze Chukwudị maka Chukwu ọ dị possible na Mr. Robinson ya kụziere Maazị Nze Chukwudị maka Chukwu ọ na-asị ka ha na-asị ya bụ gị abụ ntị anyị ji okwu anyị ji eziokwu ọ bụrụ na oyibo asị na ndị a ji meseji anyị ji okwu nnapụta wee bịa okwu ga-anapụta ndị Igbo kwado ọkụ maka alaeze nke Chineke na-abịanụ maka na ọ na-abịa alaeze Chineke na-abịa ọ nwe ya ngwa sị na mmadụ atụ anya Jizọs kịta ana m atụ anya kịta onye na-atụ anya ihe na-atụ anya kịta bụ gịnị alaeze Chineke ndị a kacharigodu etu a mkpọ niile a mgbacha ka a ghara ịbanye na alaeze a lie ya ọfụma bifo mba ndị ga-esoba na alaeze a nwee ezi nchegharị si n'ọnụkwu wee pụọ ihe Chineke masịra gị chọba ụzọ nke Chineke esozi na nkụzi nke mmadụ edufuo n'anyị nkụzi nke mmadụ anana anyị n'iyi nkụzi nke mmadụ emegwa ya anyị na-erighị erighị anyị rapụ nkụzi nke Chineke sobe nkụzi nke ndị ọcha onye gwara mamara ya na-akpọ white wedding and nwunye m mana o nwere ihe o megidere n'ekpere n'ụwa ka m kpọrọ ya sị na m na-eje n'ụlọ ụka eme white wedding nke a na ọ gbakwuru ọma ihe eme white wedding ihe eme court wedding ihe eme traditional wedding sọsọ ị ndị ọcha ọ na-eme onye ka ha na-eme ofu nke nwa onye nọ n'ụlọ ị na-eme ịtọ emere ọhụrụ Chukwu ya nabata ya anyị bịa ka anyị mepee unu anya unu mepee anya nwere ife unu mepee anya chebe echiche ka mmadụ nwere ike si na ndị a na-akọgheri ị nwere ike jụ n'ime ego anyị ntị maka na anyị dresịrị ka ndị Igbo ọrụ na anyị kpọchata anyị kịta nte ya ha si etu a anyị akwụrụ ebe a na-eme maskoproskoto ihe okoto prokotokoto ịma na anyị women of God all that man of God all the highest man of God ịma ya bịa kwụrụ ebe a na ọ sị na achọ mmadụ m n'isi ya bịa chụpụ ya mgbọsị a ka m jere ọkụzụ mgbọsị ọkụzụ na-awa ji maka na ahụ m agba Ista a na-eselebreti bụ ịwa ji ndị Igbo ọ na-atọ m ụtọ ọfụma ajụjụ njụ ndị mmadụ ịbụ mmọnwụ ndị Igbo esi na-ajọ ihe ka ọwụ
mana efu for the Christmas ikunu nwa uje ku ya efu ka for the Christmas nwa ndo ọcha ikunu nwa uje ku ya mana efu sha nwa ba ya nje nwa no na lata poso ogide anu na mi na na ti ofuma nwa Igbo gambo Senti wo Olisa Africa lo de wa ya ka do la ja no se na sent to picture ko nwa nwa